Bango Nyamana Government in Obasanketa. I became believe in some of you have forgot this video of this young lady, of this young girl. I went to Kambia because now a lot of us we are some of the problems in our society. Away for all this issue of Hapolomaka, Emetona Wamaka, Etina Wamiha, Namwama Bonka, Wama Bonko, Wama precious daughter. Moronina in a training a future problem to the society. How can a small girl like this make on and say no well in Nabia, no well indomie na conflicts or bonnet and juken, but according to her understanding, sha, you only sick up over Ketiaka, Natago. We make another video we post on social media. Ele me rodige. Ndigbo na ajuro yese. Onye ya se gekacham. Because I believe this is not your fault, and for you to when God's post here on social media, which means now even on your WhatsApp, but your own personal WhatsApp, you can post anything you want there. Nobody can caution you, nobody can say na and card from. Sometimes all these people can be their parents, no. Are they a victim of anota anokwazi? Are they a victim of na they marry him again maybe? Because you can't blame the children, can't blame the parents. You as a person now, what legacy are you living? Or are you the type that one day your daughter or your son will say, Daddy, I like you kwanangi, but may I never be like you? Or Mommy, I like you kwanangi, may I never be like you? Or guac also more distance in them. If you blame the parents, you blame the daughter too. Because someone ya bulu. So this lady, this small girl, we make a video where saying no well in a beer. When him doing my conflicts na, he will a young guy actually be a kauna ya kini anabu kwako. Doesn't know kwa chano ya kwa gego moto nyegini. Na icho kwa kahade ebua na ni one that you are welcome. Or will you oppose to it? The video when I gavana. The mother na say, for the shameful part of it that no further na say yes, no the ma. No, now what women can do. Well, no, what men can do, women can do. The woman working about invite Nyahani, Gina Hayameko, Hanabi Nahego, that women can actually do the same thing. For the nas as a girl na, okwesi habo ogwage, ijeje chowambo, mechale, delete your number block wire. Kwayogo. Is this where we are going to on a kind of head? Back at a kind of hanger. The reason that's so Igbo is because now most of the time Ibame investigation or Bolona on the Igbo. Abchakwana hati unabini to nedo to na Togo to nka only day actually my full name on mother. Joy account number. After we have Miss Rachel and Miss Pretty Miss nka. Bad Miss nka. Bad Pretty Miss onye do twa. Ombi ya jamala fahabu mbijdola account number. That is when you begin to know their full name. How the 15 Ndigbo. But they will never accept the fact that Ndigbo. And all good and be high and also English. Just like this thing sell wagajina, tasha okumbosia. Tasha Igbo Igbo. All of a sudden, if you swazi be mewe sokwele. Wali yano ndi ozo na asu yo na asu so be ha. Ona aga wenyele ha na ade ha na mma. Manuluzie ton nko onye Igbo osu yeliwe. So biko nena na the video ko no fu ihe menjiwe na e provoke no Obasanketa. God one. If you know that you can come my house, I have good at home, I have good more, I have conflict, I have anything you want, marble, you give me two rounds. If you can do something, you can come, me and my friend, you focus very well. I will give you money when you are going, if you focus very well. If you are interested, just please watch this video. Careful if I nazo. O nwere egwu anyị na-agụ mgbe anyị na-eti mmọnwụ n'ụlọ. Asị gị akwụna mụta nwa akwụna ka ọ ga-abụ kpom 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 didi mkpom ọbụla ekwe mmọnwụ. Akwụna mụọ nwa ọ ga-amụleli akwụna. Ịma why? N'ọkwa na-ala nne a na-arọ nwa anya.
maka na utu eji eme nwa ka nwa na-eyi. Gee ife this girl na-ekwu. Ifu mbọ otili n'aka ịgwa na onye life on a display karịrị age mana o si from nne mụrụ nwa. That's why ji wele ekwu ịchọ ịnụ nwaanyị gbaa mbọ mala ebe ị na-etinye isi maka na nwaanyị na-azụkwa nwa. Nwoke nwere efe eme enume a na anyị nọ na street na-agba mbọ ka ọ dịla anyị na mma na ife obere nwa na-ekwu aramara o si n'aka nne maka onne egwu na-ata agba nwa ya na-eneli anya n'ọnụ mgbe eji ekwu a na-eteka. Ana m azụ ndị Igbo ọzụzụ ka anyị mara ebe anyị si were bịa ụdị ife a na ife obere nwa na-ekwu o si go from aramara bazie gịnị 3 some 4 some 5 some by this age. Ụmụaka ọbụla ịmụrụ tata ị ga-adị very careful n'ịzụ fema. Why? Ife a bụ computer era. Ụmụaka dị very intelligent ka AI. Ụmụazị dị very wise now. Ndị a na-ebulu phone hapụrụ nwafa oluo n'ime assignment with the phone ị na-apụ ala eji phone eme assignment ọ pụzi o werezi ya na watch si porn o werezi ya na watch ife ọjọọ o werezi ya na amụ alụnụmanụ na Facebook because na this social media can mislead many people. Tata anago n'iyi maka social media ya rapụziele nwa gị gbọmba phone ọ na-Brazil ịpọtụ bụ ọkpa ofu ebe na-agbala asịlị n'ime afịa. Ị na-ele egusi, ị na-ele oroma, ị na-ele ụdara, nwa gị na-ana n'iyi. Before you know it na ife ọ na-akọ here 3 some 4 some 5 some obele nwata 15 to 13 12 years. Nke abụọ DSTV ememe n'alụ. There's some channels na your DSTV ga-abụ ịpụọ ị blọk ya blọk ọ bụrụ ife ọbụla ka ụmụaka ga na-enene. Like last time after nwa my uncle ọ bịa here anakpu ụla ọpụta obele nwata 13 years ime ọ na ga-etinye ebe a na-enene love movie ka esi amị ọnụ ka esi aghọ n'ara ka esi amụde nwoke makụọ nwoke n'ahụ ọgụ nwoke ya ka ọ na-ekiri everyday. Mfu wee gbanweele enyi ya kụrụ ya kụpụ ya si rapụ ara ka mmelụ nga n'abalị blọk ọdụ channels. Ụmụaka now they corrupt karịa ekwensu. Ụmụaka na anaghị afụ nke dị mma. Ansọm ndị nne na ndị na ga-asị gị hapụ ha ihe a computer era ọ their life ngwara ihe o mere who go spoil ị na-apụgharị ikwudi okwu anwa. Wetin be who go spoil na lie. Play your own part ka nke fọla afọdụla olisa maka na nwata na-atụba egwu ị ma na-eji fear azụta nwa. That's what Bible said. Spare a rod and spoil a child. Oluzie tata is na who go spoil. Oh ya dị fa na ọbara melo onwe ebelo. And nke a bụ ịbụrụ nna gbaa mbọ na-abịa nso ebe ụmụ gị nọ. O nwere fear nna na-etinye ebe nwa nọ karịa nne. Ndị nne dị loose. Ndị nne bụ dị Gen Z girls. Ndị nne enwe ha akọ na uche mgbe ụfọdụ n'ime fa. Ha na-azụba alụlụmanụ ka ha na-azụ na nwa. Jebi tie anti sugar kanatara eyelashes. Ga mi tie anti oroma opụzi ebe anwa. Anti nke anwa na-eme the influence of evil things. Nye bone shots, nye eyelashes. Na-ezie life nne ga-akụziri ihe nye nwata na-eleka. Mana ịbụrụ nna na n'ụlọ onwe ha ga-abịa ịfụ nwa afọ ihe nye egwu. Next time ọmalụ na nọ nna na-azụ nwa ma nọ nne na-amụ nwa amụ. Ka anyị nwa akọ na uche maka echi.